Nigerian police is fighting us. They kill families. They kill children at Ago Palace way. See, they're killing us. Sure. Nwaanyị bụ afọ ime abụrụgo onye egburu egbu n'ala Lagos. Kwa ile gị nga gbasara ịkpọtọ aha mmadụ maka na asị na-ejekwe nga. Ngwa gezienụ ntị ka unu nụrụ ya n'uju ya. Otu nwoke a na-akpọ Hassan Leyamu abụrụgo onye anwụchikọrọ n'ụlọ ikpe nke dị na Makurdi, Benue steeti. Ihe kpatara ejiri nwụchie ya bụ maka edemede nke o dere n'ihu akwụkwọ Facebook ebe o detọrọ aha otu nwoke a na-akpọ Alhaji Mohammed Isa. Ya bụ nwa amadi Hassan dere n'ihu akwụkwọ Facebook ya were sị na Alhaji Isa bụ nnukwute onye wayo. Ọzọkwa bụ na ọ na-ezukọsi okporo igwe nke ụgbọ oloko ya bụ rail line n'onu ndị iti. O kwupụtakwa sị na Alhaji Isa na-arịa ọrịa obirinaja ọcha ya bụ ọya mmịnwụ. Hassan kwukwazịrị sị na nna mụtara Alhaji Isa bụ onye aṅụrụma eji aṅụrụma were maa na mba niile. Nwa amadi Hassan kwuru okwu dị iche iche megide Alhaji Isa. O gakwara n'ihu wee na-ekwu na okwu na ụka nke Alhaji nwere n'ebe ndị uwe ojii nọ bụ ihe nke agaghị agụta ọnụ. Okwu ndị a niile Hassan tinyere n'ihu akwụkwọ Facebook ya bụ ihe nke megidere wee lute Alhaji Mohammed Isa ntị. Alhaji Isa nwere nnukwute mwute gbasara ihe ndị a ọ nụrụ. O wee buru ya okwu bugarịa ndị uwe ojii nke Benue steeti. Onye uwe ojii mkpagbu werezie na-ekwu sị na Hassan emebiela aha Alhaji nakwa ugwu niile o nwere, nakwazi aha ezinụlọ Alhaji niile abụrụgo ihe nke akpụrụ n'ala n'ihu mba ụwa niile. Onye uwe ojii mkpagbu ahụ kwupụtara na ha nwụchikọrọ Hassan mgbe ha na-aga njem nchọpụta ihe gbasara ya bụ okwu. Na ọ bụ oge ahụ a nwụchiri Hassan ka o kwetere na ọ bụ ya dere ihe ndị ahụ niile. Onye ọkaikpe nke ji ikpe Hassan kwuru na ọ ga-anọgide n'ụlọ mkpọrọ rukwe izu ụka ọzọ nke na-abịa n'iru, ya bụ mkpụrụ ụbọchị 7 nke ọnwa Ọktoba anyị nọ n'ime ya. Ihe ogbu onye akpa ntị jiri ekwupụtara ụnụ ihe ndị a bụ maka ndị ire ncha na ndị ọchọkwa nke ọsị ka ha kwa ire ha nga gbasara okwu ọbụla nke ha amaghị anya ya, ka ha hapụ ịdị na-etinye ọnụ ha na ya. Chetakwa na asị na-ejekwe nga. Ị hụrụ n'anya ka ọ bụ mmadụ kọrọ gị? Ndị Igbo si na onye ekoteghị ọgọdọ ya ekotere ya. Ndị onyokomite anyị mere ka anyị mata na otu onye Lagos State Traffic Management Authority nke a na-akpọ LASTMA n'afọ ịchafụ manyere n'iru ụgbọala otu nwoke na-anya Toyota Sienna were malite zọba onye nke ga-akwọ ụgbọala ahụ, n'agbanyeghị na ya nwewa ụgbọala na-aga. Onye LASTMA ahụ kwuru na onye ọkwọ ụgbọala Sienna dara iwu nke ndị Lagos gbasara okporo ụzọ awara mgbe ya na onye nwe moto na-azọzi onye nke ga-akwọta ya gba ụgbọala ahụ were machapụ n'aka ha abụọ were kwalie otu nwoke kwa ụgbọ keke na pepe nke na-agara onwe ya n'akụkụ ụzọ. Onye na-anya keke were nwụọ ọnwụ obunda. Nwaanyị nke dị ime nọkwa n'ime keke ahụ nwụkwazịrị ya oge ahụ ebuyebata n'ime ụlọ ọgwụ.
o were bụrụzie na nwaanyị dị ime onye nke nwụrụ anwụ nwere ụmụaka abụọ ọ mụtara bụ ndị nke ọkpọ wee na-aga ụlọ akwụkwọ oge ihe a mere. Ụmụaka abụọ ndị ahụ ọkpọ nọkwazi n'ụlọ ọgwụ a na-azọzi isi onwe ha ka a maa na ha ga-adị ndụ. Ihe mwute ọnwụ ike nke nwaanyị dị ime nwụrụ bụ ihe nke kpatara ndị mmadụ niile jiri wụpụta n'okporo ụzọ ma gbochichie ụzọ niile gafere Agọ Palace werezie zube ya bụ ndị LASTMA ike n'ahụ ma na-achọkwazi ka ha gosi ha ihe ọkụ ji ntị oke ewere eme. Ọ bụzi mgbe ahụ ka ndị uwe ojii wuchiri ma bido chụsasịba ndị mmadụ niile ma gboghesie ụzọ nke egbochiri n'ụzọ ahụ. Ogbu onye akpa ntị jizi ohere a wee na-adọ ndị gọọmenti Lagos steeti aka na ntị gbasara ndị achịkọta ekwe ọnụ ha wụnyesiri akwa nke nchekwa okporo ụzọ ha na-epotogharị n'okporo ụzọ ma ha amaghị tụgbim ihe gbasara ichekwa okporo ụzọ. Kedu ka onye isi dị mma ga-esi manye n'ụgbọala na-aga aga soro onye nke ụgbọala na-azọ onye nke ga-anya ụgbọ ahụ? Lagos steeti gọọmenti tosiri ịchụpụsị ndị dị otu a n'okporo ụzọ ma duga ha ezigbo ọzụzụ ebe a ga-akụziri ha ka esi echekwa okporo ụzọ. Ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ, echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị unu.